I'm
I
Anambra sete kere munu unu biko o nwere ile na tebụl ma ọ sụ ka ni ihe unu na ọ gịrị ajụ ọ bụ ni chọrọ ọta ga abụla ka iwu Nigeria ekene m unu chere unu chegari ọhụ na mụ nọ dibe on a wutun power really the column of mother aya merimu ekenemu anu palonye dia n'ọkụ ogoyo dia bụ onye ka wọrọ bụ dia n'ụsọ anu palonye dia n'ọkụ anu na-egbu mmadụ palonye dia n'ọkụ onye ka wọrọ bụ dia n'ụsọ amala unu chere ka nkọrọ ni ọ ga lolu mma ngwa na ki boja be maru une ki boja be maru onye abuta bonu na okwu amia kana otu anọ onye nga wote bonu na sim na abuta bonu madu yam ọ bụ na life onye change do chukwu agba na 1 month 2 months 3 months 4 months a year achọ un chekere una watara me ohumma ya una watara ma koro no ohumma ya onye a na ibie ka a na-alụ ibie eti woche obe ya ahụ ya onye mebiri ibie onye mebiri ibie nga kana onye ahụ ya ahụ nnọta unaba ya una mo confidence ada Nigeria gana munu even the what can go gugu mana chukwu na ndị ana onye nga wote bonu ya wo utie wo si na abuta fonu onye Mpụrụ mgbe isi nga ya so m n'ike
apụl nsi ebe a kịta nsi nga nọ n'egwogwu a nsi nga apụl chesanalaka asị m egwu etine mkpọtụ emene unu meletani m onye ọmụmụ nwa onye ndị ụnara na-egwu narị eji ajụ narị eji ajụ narị eji ajụ na narị eji tika mma wa ala mụrụ narị eji maba ajụ ka eji bara eri m afọ m siwu ohu mmanya siwupụ otu ọnụ ya mmadụ na-aba mba na-egwu ihe na-abụrụ afọ m si ndị ụdabụ olulu mkpụrụ aka na nsisi ebe a nnọpụrụ ọ bụ na abụrụ mmadụ na-ewu chukwu ọgbaghara ọ bụ na abụrụ mmadụ na-asụ unu ọ bụghị ụlọ 2 years or 3 years masị unu onye mgbe ịpụta fonu na-achụ fonu na-achụ na onye bụ ihe akịta na onye ji ego a na onye na-eme ihe a na-emere ọgbọ ọ bụrụ ele mere ngwa biko ka anyị unu mkpagharị na ibe nchọkwunu mere mgbo ọ bụrụ Nigeria ekene mụ ama m ekene mụ ọma mbala ekene mụ authority ụnụ amarakwa n'uche ọwọdụ nụgo ohu mmanya ka mmiri ka ndị nga ahụ owu ibe ọ ga-adịrị ndị pụta bọọlụ na wetara enye m n'aka m mma